Chukwu kpọtara n'anya ọta mmiri Owerri. Ekwe m na Chukwu kpọtara n'anya Nwaorie. Ekwe m na Chukwu kpọtara n'anya Iyafụ. Ekwe m na Chukwu kpọtara n'anya Nneka ụbọchị. Ekwe m na Chukwu nyere anyị mmụọ ndị ọzọ kara aka na ndị ezumezu ya na ha na-arụ ọrụ. Ekwe m na Chukwu. But I don't believe in that idiot a na-akpọ the God of the Bible. That idiot mgbaba ya akpa mkpụrụ amụ. Jesus Christ mgbaba ya akpa mkpụrụ amụ. Chineke akpọ Jesus Christ na nna iberibe ya na akwụna nne ya ngwa ya ọtọ. Gba that useless nwanyị ha ọtọ. Gba ya ọtọ ka anyị hụ ikenye na public. Chineke akpọ ha atọ ọkụ. Do you know why? Those idiots never existed. Onye mbaka na Ebuka Obi na-eji eri n'ọrụ maka slave masters erie nne ọrụ 100 years ago. Mbaka na Ebuka Obi na all those idiots a na-akpọ pastors and priests has continued. That's why iji like him na ana m agwa gị eziokwu maka asị m gị hapụ arụ maka Christianity wa arụ and arụ ga-ala n'ala Igbo anyị. Ndewono.